Anyị ka nọkwa na iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Nke anyị nọ na ya iji mkpụrụ abịdị he bụ mgbochi ume gbara mkpị gị na he emekọtara ọnụ ọ bụrụ he. Ngwale ọmụmatụ ndị anyị ji emebe na ugbo ode anyị. Ngwale anya n'ugbo ode. Ọmụmatụ a na he na a bụ gịnị? Agha. O nwere ike gị ile anya na ọmụmatụ a gị sị ọ bụ mkpụrụ abịdị he a bidoro mkpụrụ okwu a. O nweghị ihe o mere ụtọ bụ na isi bido a, mana ile anya nke ọma ị ga-ahụ na mkpụrụ abịdị he na ya. Iwepụ he a, mkpụrụ okwu a ga-enwe mpụtara, ọ ga-enwekwa nghọta. A na he na a bụ gịnị? Agha. Ịhụ dat na iwepụ he ọ bụrụ a. Ọ mkpụrụ abịdị he a mere mkpụrụ okwu a na-eji nwee nghọta. Agha. Ngwale ọmụmatụ nke abụọ. Nye na he, he na ọ na t na a bụ gịnị? Nghọta. Nghọta bụ nke ndị oyibo na-akpọ gịnị? Understanding. Understanding. Ngwale ọmụmatụ nke atọ. Nye na he na a na zi na ị bụ gịnị? Nhazi. Nhazi. Organization. Nhazi. Organization. Ngwadere gawazie nwere ọmụmatụ karịrị akarị. Anyị nwekwara ọmụmatụ iji mkpụrụ abịdị gwe mgbochi ume ọzọ gị na we emekọtara ọnụ ọ wụrụ gwe. Ngwale ọmụmatụ ya. Gwe na a na we na a bụ gịnị? Gwara. Told. Gwara. Told. Past tense of tell. Ngwale ọmụmatụ nke abụọ. Gwe na a na a bụ gịnị? Gwa. Tell. Gwa. Tell. Ngwa anyị ka nwere ọmụmatụ ngwa ka anyị lekwa anya na ndị a. Na-elekwa anya n'ugbo ode anyị. Ọmụmatụ nke atọ iji mkpụrụ mgbochi ume gwe emebe mkpụrụ okwu. Ọmụmatụ nke atọ. Gwa we na a na we na ọ bụ gịnị? Agwọ. Agwọ bụ nke ndị oyibo na-akpọ snake. Agwọ. Ile anya nke ọma gị hụ na mkpụrụ abịdị mgbochi ume ahụ gwe nọ na mkpụrụ okwu a bụ agwọ n'etiti. Lekwa ọmụmatụ nke